mali ife dị ofufe ọma aha ihe mụnwa ji ụbakwa ọbịa ịbụrụ ha abụọ ekele ụbọsa bụ otito ọgaranya ike onweghị ijuru gị afọ ihe niile mebe ụzọ mma ụwazi ga nkele gị ebe na-adịghị na-achị tieni mgbe ọṅụ mbalị ile tieni mgbe ọṅụ ndị enyi m tieni mgbe ọṅụ tieni mgbe ọṅụ ụmụ egwu m tieni mgbe ọṅụ dede tieni mgbe ọṅụ ụmụnne m tieni mgbe ọṅụ brọda tiere mgbe ọṅụ ụwa nyere ọṅụ na-abụ otito wee bịala iru gị sịrị ihe ọma nka ị mere ọ dịrịla m na mma n'ụwa dịrịla m na mma Cristiano. Ekele dịrị Chineke otu siri n'ụmụ ma kpụcha ya ogwuo eziokwu ekwuola m ụzọ dị n'obi onweghị ihe ọzọ m nwere ga-eji tụnyere gị ekele anyị bịara inye gị ihe ibeeri anyị bịara ife n'obodo ọma anyị nyere ụba ma ekwere gị abụọ ihe nyere owesa atọzite ọgaranya ike onweghị ijuru gị afọ ihe niile ga ụzọ na ụwazịga ekele ebe na-adịghị na-achị tieri mgbe ọṅụ mbalị ile tieri mgbe ọṅụ dede tiere mgbe ọṅụ brọda tiere mgbe ọṅụ ndị enyi m tiere mgbe ọṅụ ụwa nyere ọṅụ na-abụ otito wee bịala iru gị sị na ihe ọma nke anyị rụrụ ọ dịrịla m na mma Chineke azala m ekpere Chukwu nna azala m ekpere onye kere ụwa azakwala m ekpere onye kere uwe buliele m elu ọnụ kwuru dị njọ na okwu ole mma ọnụ wuru ogiri azụ ọ kọrọla ya rie na Chineke buliele m elu onye kere uwe buliele m elu Chukwu akpaliele m elu Dadi akpaliele m elu lọla aka ọkpaliele m elu onye kere uwe buliele m elu na Chineke buliele m elu enweghị m onye dị ka Chukwu enweghị m onye dị ka Chukwu enweghị m onye yiri Chukwu Chineke enweghị m onye dị ka gị enweghị m onye dị ka gị enweghị m chi yiri enyi enweghị m onye dị ka gị enweghị m onye dị ka gị enweghị m onye dị ka gị enweghị nwanne dị ka gị enweghị m ikwu dị ka gị enweghị m enyi dị ka gị ọṅụ jupụtara m obi ihe na-arụrụ m akarịala ọṅụ na-egbu m ka mmanya ọṅụ jupụtara m obi ihe na-emere m akarịala ọṅụ na-egbu m ka igbo ọṅụ jupụtara m obi ihe na-emere m akarịala ọṅụ na-egbu m ka mmanya Chineke riri ka eji ebe iwu onye ọma ma onye ọma akụla efere mkpuchi akụo iwu onye ọma ma ọ dị n'ụkọ ịma mgbe m na-eri nri iwu onye ọma ma Chukwu okike onye ọma ma onye ọma Chukwu okike onye ọma ma onye ọma bụ Chukwu nna ya I
asị na ọ dịghị ihe ga-eme m ha sịrị m ime onweghị ihe ga-eme m mmiri ha gawa dibịa ọ dịghị ihe ga-eme ha bụghị ọgwụ na ọ dịghị ihe ga-eme m ha gawa dibịa onweghị ihe ga-eme m ha sịrị tụwa asị na ọ dịghị ihe ga-eme m Oyama. Ọ dị ka osisi gbara n'akụkụ mmiri si sọgbela mgbọrọgwụ ụmụnne nna ụmụnna m Chineke lekwe sista mgbe agazie n'etu n'ọfụma mgbe fada ga-ezikwe n'ntị ọfụma chifu gwa ga-ezi na ntị ọfụma mmadụ ịma Chukwu dị mma mmadụ ịma Jizọs mara mma mmadụ ịma Chukwu dị mma ịmazi onye ma Chineke iwe na-adịghị ebi ya onye ma Jizọs iwe na-adịghị ebi ya gị mara Chineke ị gaghị enwe nsogbu ihe siwe ike ga-akpọwa chi gị yarawa ahụ ga-akpọwa chi gị ihe siwere gị ike ga-akpọwa chi gị ajọ mmụọ chụwa gị ọsọ ga-akpọwa chi gị mama ịghọta chụwa gị ọsọ owu mmiri nyewe gị nsogbu ga-akpọwa chi gị biko ya ụmụ ikwuru sista bịa nye uwe ọkụ iji agbara sista ego ọma Chineke nye ọma mere ya kele amaghị Chineke arụ mere ya kele amaghị Chineke elele ụwa kele amaghị Chineke arụ mere ya ozugbo ma nwere ọma Chineke nye ọma mere ya kele amaghị Chineke arụ mere ya echetara m otu nwoke ihe ụwa na-esiri ike inye ụwa lara n'ahụ ọ makpọrọ onye Chineke wụ dị ma na-enweghị ego ka o ji eri nri ya bụ ego ji aga ụlọ ọgwụ ma ọrịa bịa oru mgbe ndị ụwa bịara akọ ya ọnụ ọnụ jụọ ya sị onye wuchiri izodewu Chukwu izodewu Ife izichiri dị ndụ ya garaghị enyela na nwa nwoke egbughị ikperela ya egwu ikperela kpọwa Chukwu nna ọnwụ mmadụ nwawụ Chukwu nna chie ha dị ndụ ma mfe ihe chie ha nọ kemgbe gboo ya wụrụ gị bịa za m ekpere ekwekwere ka ọnụ ụwa kọrọ m ezuru ọnwụ mmadụ nwawụ Chukwu mebiere m okwu ọnụ a okwu
ọ na-enweghị ego onye iro kọrọ gị ọ na-amụghị nwa onye iro kọrọ Chineke ebugo bịa chiri ibe